ndoba anyị lulu do ihe anyị do ihe onye ọbụla kwete ka echela anyị ado ihe anyị do ihe nwote vidio ka kujigboro ulu ka ulu nshi alọba ji ulula ji ulu alọba la ọfụma ashim ulu tụsa vidio a ulu ajụ ululu ha nak onye ọbụla ekwete atụsaba nka tụsaba eke ya aghọgbu ashi nka ngwa ulu shi ulu ihe nwata nwoke la mmerụ ụmụ nwanyị ndị ụfọdụ alụ ha dị ime ji ha kpọọ ha shi elela ha chọhụ nga la ha dị ime worukwa ilo hụtala ụfọdụ mgbe eshi ji ụwa la nwanyị nlọla iro la shi yes ila aghọta idu ime wa afọ ehugolo ụmụ nwanyị ndị ahụ ndị ka ime ọla akwa iko o nwere nke ibi mfụrụ ọnya ka nshi ka o nwekwa ezigbo ihe ụmụ nwanyị mmụtara n'ihe ma ụmụ nwoke ka ọ ghara ịwụ sọsọ ajụ ihe ya nwee ihe ọma ịmụtara n'ime tụsara m lo vidio la ihe nji wee ole ekwu maka ihe ewule nwere ụmụ nwanyị ndị nso eme ji ha ala agala iro nwere ụmụ nwoke alụ ihe ọsụsụ gwunye inyu 100 times ọ ma ala agala iro umere ọlọ sọrọ ụgwọ onye ịnya ọ ma ala agala iro o mekecha staịlụ niile iya emekecha staịlụ niile ọ mashi ntịrị ya aga kpasuo Chineke iwe ntịrị ya afọ iro kpasuo Chineke iwe ọ bụrụ na isola ndị ụmụ nwoke mbụla otele nlọla iro ọwụla ige na nka ya ezughị ike marụkwala ọpịpịa Chineke mmala ekwu okwu onye asịrakwa m nji ihe m ji ekwu maka vidio la awawa into 400 le ri now la laba obula agbawa m ụfọdụ ụmụ nwanyị nlọla ji ekwe ji ya metụ ha aka onye mgbe niile ịghọ virgin ihe ekwe eji umetụ ha aka l'ọmụlọ iwuru riri rizọtụ ji nji afụliri iri echelele ịchọghị ịma izu ike sochichie nchi ike sochie ma nchi ihe adụ ha fụta ụfọdụ ele shipụ saa ahụ meghe otele saa asa nwata nwoke lọta katushi ọgbafu njọ a dụkwa uli isi ịbịarakwa ka ha chi nke elu ọgwụ ụmụ nwoke niile la like ngala iro ụfọdụ ụmụ nwaanyị la achọfụ ha ụfọdụ ụmụ nwoke ụfọdụ ihe ọ sọrọ go mee ụmụ nwoke la ụlọ ala alụ ihe nchi ụlọ wo nche gọm ihe ọ sọrọ go mee ịchọ ka igosi nwunye ụlọ nwaanyị ụmụ nwaanyị ndị nlala iro la show yes ihe ọjọọ m chọrọ ịsị ụmụ nwoke ndị mma like ha la eme ihe ele rekọd ile si ole emi ole elele ụlọ ahụgo ụlọ nwere ike lash ele nke nwata nwoke nke fonu nwekwara ike mebie ashị m la otele mma afụta ashiwa kaka nkụ fonu nwere ike imebi emebi ihe enweghị ka isi emeji onweghị ihe ihe eme ọnya wụla otelegola nwunye wa abaala mbara maka na ihe nji ekwu iwu iwuru onye mmemme ile elele lọhe ile elele ile enwe moral ole emekwa ọjọọ nne ọ dabaghakwa ọwụ ihe niile nlọla agbụrụ ọhụụ anyị la ka ihe eme kasị nye nwee ndị mehọrọ nya nwee ndị ya ashị la ndụ nke la mmemme ehe ulala alụ ihe na-ekwu makala mgbe ọbụla nketere ihe mmemme ihe mmerụ keke iwuru ike nga nji ka nwunye nshi efili nwata nwaanyị a ọlaala ikerulu ukele ọhala ọlakwala ụmụ ahụ ọ mụrụ hala aba ahụ ile ahụ o nwere ihe mma ahịa ahụ mmejite ewu jiri m tụkpakwa ahụ maka go nke wa aka fọta ha maka ojekwe fọta